Hi, this is Governor Ezoku, the Shanamite. A case was reported to us by one Mr. Prince by name against a pastor by name David Elijah. And I called him on our backup page, the People's Governor. The pastor dropped his call over the night. And we have sent messages to him, members of our WhatsApp group, and even our backup page. They have done everything to reach out to him. And I guess he's under pressure right now to return the money back to this young man. David Elijah, you have 42 hours to return this money back to him. I heard you have paid 200,000 naira out of 2 million naira. Viewers, listen to the victim. David Elijah, for you, you have 48 hours. 48 hours only. Only. The Bible says that let he that nameth the name of the Lord depart from iniquity. On this Bible verse shall I stand. The Bible says in Jeremiah chapter 23 from verse 23 of it to 29 that I have not sent these prophets yet they reign. In 29 the Bible says that his words are like fire and like hammer that breaketh the rock in pieces. The Bible says that let the prophet that had a dream only tells his dream, and he that has vision, let him equally talk about it alone. Return this money to this young man. This is my message from Mr. Governor Ezoku, the Shanamites. Afamongo Prince Chinwike. Biko, o nwere iwe m nwere ntọrọ ikwu. O nwere otu onye pastor a na-akpọ David Elijah nara m 2 million naira na mberede. Ka iwe a si wee mee bụ na on the 20th ka m gosi moto ma agwa ya na ngo moto RS 350 Lexus. Then on the 24th ma agaba village my wife and just complete the traditional rites n'ihe gbasara ife list fire m. So on my way coming back from village my wife, David Elijah called me na phone wee sị m na nowhere somebody bịa na office ya na ministry ya wee sị na ọ chọrọ igbu onwe ya na ọ bụrụ m ya na ọ chọrọ igbu m na ọ chọrọ ka ọ fụ m ka afọ ozi ma so enwere anwụ. Ọmemme adị worried. Nsị ya biko onye anụ bịa na nke gị sị na ọ chọrọ igbu m mana onwe ya ka o chọrọ igbu na ọ bụrụ m. Ọ sị na m mere ya gịnị? Kedu afọ ya nke ihe ọ sị na m mere ya? O kwela asa m. Ọ sị na m bịa church the next day bụ 25th of June. So isi abiko na okwu agbagoju m anya. Ọ bụ na the persons n'ụgbọ ka nji ya gwa m at least na-abịa ma ejide enough money nye onye nwe ego nsị abiko so na gị gbaghara odo na m anọburu obodo a akasị mbata abata. O kwela agwa m ori ya o kwere ekwu nsị nwa nsogbu adịrọ. Ọ sị na the persons na ọ ya abịa ụka echi abụ Sunday because ka m ya na-akpa ebe mbọ 24th nsi village my wife wa wee gbagote ruo 25th meburu moto m because asị m ya na m ma abịa ka m dedicate moto ngo on the 20th of June. Meburu moto m nọ n'ime ya wee gaa na chọọchị ya ka m dedicate ma abịazie obozi ihe ọ kọwara m ka m fụ onye nwa na ọ sị m na ọ ya abịa bịa report ọya mụa na bụ afọ m wee bịakwute ya ka o gbuo m afọ m onye ahụ mkpa ma kịta m n'ụlọ. Okay,
Ojekpota one of his friends bụ a pastor. Ojekpota one of his friend and bido buwa mma. Before you know it, akpa afam asiko ebi ya ma apụta. Next thing bụ si na owe ebe a dị tụọ m na deity na 5 deities mụ na-atụ m na 5 deities and na-eji cow wee mee ihe nwa na-emere. Njụ ha si kedu ndị bi ya anụ, kedu onye bụ onye anụ, fe ekwela ekwu. Okay, at a time ndụwazie confused and worried because ọ ha bịa pressurize wa m ma enyi nwoke David Aja kpọta ama afịa ọ ga-aka nwee mara oyo si m na m enwetara ego hapụ ụzọ si m na m nweta 3 million naira na m emere the thing ọ na m enwetara ego na my junior brother nke m tọrọ ga-abụ enwere anwụ on Wednesday. Ike gwu m si ama makwa ife nke bụ 3 million na mewe 3 million naira anaka si m wee mechi ihe my wife n'isi my wife na dịka I made some expenses no bụ ife ngosi na meji ozi that's such amount of money fasị m oke na m nwetazie 2 million naira ọ ife David Elijah na ya nwoke na-ekwu pressure karịa iwere ọnwụ na-etretinzi m na m eweta ekwe na eru onwe n'ezie na nwanne m nwoke ga-abụ nọ na mortuary amazi what to do. Even meze was ma send her 2 million naira. The last money m nwere ka send her at a time abata na June. Although my junior brother arụ adịbụrụ ya abata na July, sorry, arụ afọrọ m the ego a narụ m okwekwe m agbada because all the whole money nja azụ onwe m eneta my family ka m nwere wee chie mmadụ ma akọwachagharịa si abiko ya na ego anyị fụ nyere gị bụ the last month nja azụ onwe m o wee send m ya bụ David Elijah send m 200,000 na July. That my brother arụ na-adịbụrọ on the 11th of June mụnwa bụ mmadụ duda my junior brother I gaa na nke ọkpọcha ibe niile ọkpọ si na m eweta 170,000 nsị a no problem na ebe ọ bụ na ọ sị na m nweta 170,000 ma egote ebu na m gote nke a person agwa m ife a David Elijah by name na egoteche na my brother ga-enwere owu ya. I was happy ya na-eme nke a bụ 11th of June si ebe ọ bụ na eme ibe na ọ ya adị mma na m menyekwu extra 50,000 making it 220,000 naira. Ya wee 50,000 ahụ just for biko na thank God na last na arụ na ya my brother ga-akwụsị ọ dị mma. Ụmụ ibe m ruo ma tata m unu na-abụ na iwe ga na-ebe ka na ebe okay. Ọ teekwa aka ọ bịa n'afọ m nke 2 million naira akwa na the same my brother nkwa na owe ndị ka ndị bi ya mụ abụ mmadụ afọ tubere ndị ahụ anya m na-abụ okay ka o nyeche m 200,000 na July.